ka ihe nwoke na-eme n'ụwa na-emebe because ọ dịzị ka onwe ndị Chineke na-agọzi iche na-akọrọ ndị ọzọ mba na because ka ihe a na-eme kịta ya asị na onye obodo emebe alụgo m na-emeka ọfọ etigo m egwu alụzigo m fon okay o the first time mmadụ wetara m iPhone ka m lụzie ezuru the phone nkwụba ụgwọ iPhone amago m kọndọktọ ebugo m concrete abụgo m cement mmegidekwuo asịsị na yahoo na-ewu ntinye aka na yahoo ejere m HK ka ụmụazị ibe m soro onye ọcha kpaba a na-agwa m ihe mma na-agwa ya na-agwa onye ọcha ateta m onye ọcha sị m na agụụ na-aga ya na ọcha iri nri nsi oke egbeburu onye ọcha bụ onye ya akwụ m ụgwọ ka m sị nderi ya ego ka o rie nri aka ogugbu onye ọcha keke esiri ese nderi m ego nse doro onye ọcha 5,000 mecha onye ọcha sị m na arụ adịrọ nwa ya na-eme ka obi dị onye ọcha ụtọ ebe ọcha ise nderi m ka ọ sị de m nnukwu ego werukwa 20,000 se nderi onye ọcha ọ sị na nwa ya nọ n'ụlọ ọgwụ ọ gala m gosi ya ọrụ sị na ndị stupid na ndara iberibe m pụọ na HK ọ ga-anọgidezie si na oke ite ka a na-ebu nje bụ oke ite ka ụmụaka ibe m ebelu m oke ite bimie mmiri zoo flọd bịa bụrụ oke ite narie tideti afụ bụ oke ite nkachi ya kedi bịa gwa ọrụ m oke ite ka m kọọ ya ihe menụ gwakwa ya ọ bụrụ ọrụ m ihe oke ite ọzọ ya ebi m ka o bi m dibịa sị m na ofu flọd abịa bụrụkwa sharan ebe ọ na-agwọrụ m oke ite ọ bụ ike ọ bụrụ onwe gị karịrị oke ite ndị a na-ebu oge ọ bụrụ na ite ọ na oke o emechasị na ịgụ egwu na-ewu agụrọ m egwu ana m agụrụ egwu agụ m egwu onye obodo ka m bụ onye obodo ka m bụ ebe ọbụla m bịa tinye egwu a asị mgbanye ọda nọnsens na na-eme mkpọtụ sọsọ mụ na produsa m bụ ihe gere egwu a ndị DJ adịghịkwa akpụ ya ndị redio steshọn adịghịkwa akpụ ya nti ya na Facebook a blọkụ akaụntụ m so ka ihe a na-eme n'ụwa mụọ bụ onye obodo na-emebe what ka ife ka ọ lụọ emere m emere m ultimate circle helping hand nọgide solukwa ndị long reach jee lee ọgwụ taa ma ndị better life ma ndị easy life ma GLLD ma ka efa taa Chuka sị mụ na ihe mee ya bụ na mma achụ ya n'ụzọ omenala ma ebi na menyebe chi m nri nsi oke mgbe kpọrọ m jee ka gwa m ihe m enye chi m nje onye na-agwa m emechi sị m na m egburu chi m ọkụkọ atako m ọkụkọ m eji gburu chi m ọkụkọ chi m a mgburu ka ọ fụgo m ebe m tara ọkụkọ ọ bụrụ red meat biskit bol ọ bụrụ ihe m na-ata chi m nọrọzi ebe ọ nọ mgbe ori ofu ozu ọkụkọ full chicken sọsị ya mba very soon m nwa mma aṅụrụ mbụrụ chi mmadụ efi ihe onye anya na-egburu m efi onye ataba ọkụkọ isi agbuoru chi ya ọkụkọ a na-emezi pacha o nwere Chukwu na-agọzi iche onwere ihe mmadụ chọrọ ịgwa m nkịta mma anụ o nwere Chukwu na-agọzi iche onye nwee new update ya nye m ka m na-eme emasị na mmadụ agba mbọ asị na ndị village na-achụgharị m ndị village na-achụgharị m onwe mmefa ha chụtagodo m sef onwe ha ya eji mme nothing ego ebe na-ekwu m si oke ngwa ka m weru ọ bụgodo mkpọrọ amụ m gwa ọgwụ ego ka nwere akara aka m gwa ọgwụ ego nje asị m na onye ọzọ eyi uzu gị I give up onwere so ife mmụta adịsie bụ ka esi eme ori Igbo so ọsọ ya ka mmụta adịsie n'isi ọgwụ be is it not finish is it not finish is it finish is it finish onwere